Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ, asị m nke onye chiri ya zelu. Tata anyị nwabụ ndị ikoROtv netwọk si ka anyị banyekwa n'ogbe ọzọkwa ka anyị mara mmadụ n'one ma ụbọchị n'one abalị n'one ndị Igbo nwere n'izu, maka na ndị oyibo nwere abalị 7 n'izu. Anyị chọrọ ịma mmadụ n'one ga-agwọ nwaanyị abalị n'one ndị Igbo nwere n'izu. Chetakwa na ị ka na-ekiri ikoROtv netwọk, kabara ka ị na-esonye anyị na YouTube ma Facebook ma Instagram maka mmụta na nkụzi omenala na ọdịnala Igbo dịgasị iche iche. Ekenekwe m unu. Afọ m bụ Nnaemeka Ilenunachi aka Riwak. Biko gwa anyị afa gị. Okay, afọ m bụ Marcel. Marcel. Yes, ebo Chibueze in short. Aha m bụ Chibueze ka anyị na-akwu Igbo yotago. Okay. Biko abalị n'one ka ndị Igbo nwere n'izu? Enwere abalị anọ. Abalị anọ? Ka ndị Igbo nwere n'izu? The shop. Ị ga-agụpụtanwu ya? Afọ, Nkwọ, Eke, Orie. Igbo ezigbo Igbo. Igbo ezigbo Igbo, daalụ. Daalụ sọ anyị afa gị. Chisom. Chisom. Abalị n'one ka ndị Igbo nwere n'izu? Why using Igbo? Ọkwa Igbo onye Igbo? Yes. Asị m abalị n'one ụbọchị one ka ndị Igbo nwere n'izu. Ịma ihe bụ izu, week. Ụbọchị n'one ka ndị Igbo nwere n'izu? Ịnọ. Kwe m. Eke, Orie, Afọ, Nkwọ. Eche m nọ ịsaa. Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday. Ndị Igbo. Yes, na ndị Igbo they count ndị Igbo count Eke, Orie, Afọ, they count like that 4. Okay, ndị Igbo nwere abalị nọ n'izu. Yes. Igbo ezigbo onye Igbo, daalụ nwaanyị ọma. Odogwu nwoke, biko gwa anyị afa gị. Ihe eji marụkwa m bụ Tony Smart. Enwere ihe ọzọ eji marụ m, so that's all they know me. Tony Smart. I salute you, sir. You're welcome, brother. Biko abalị n'one ka ndị Igbo nwere n'izu? Abalị anọ. Asị m abalị n'one ka ndị Igbo nwere n'izu? Oh, n'izu. No, abalị n'one ka ndị Igbo nwere n'izu? Week. Okay, 7. Okay, 7. Asaa. Ihe mere o ji bụrụ asaa? Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. Okay, abalị asaa ka ndị Igbo nwere n'izu? Nwaanyị ọma, biko gwa anyị afa gị. Afa m bụ Uchechi Chima. Okay, Uchechi Chima. Anyị chọrọ ije gị ajụjụ, anyị nwabụ ndị ikoROtv netwọk. Anyị chọrọ ije gị abalị n'one ka ndị Igbo nwere n'izu? Abalị n'one ka ndị Igbo nwere n'izu? Ịma na ndị oyibo nwere abalị 7 n'izu. So abalị n'one ka ndị Igbo nwere n'izu? Asaa. Abalị n'one? Asaa. 7. Okay, abalị 7 ka ndị Igbo nwere n'izu? Nwaanyị mara mma. Gwa anyị afa gị. Afa m bụ Amarachi. Amarachi. Biko abalị n'one ka ndị Igbo nwere n'izu? Abalị asaa. Abalị asaa ka ndị Igbo nwere. Odogwu nwoke, biko gwa anyị afa gị. Afọ m bụ Nwodokwudere. Nwodokwudere. Biko abalị n'one ka ndị Igbo nwere n'izu? Abalị nọ. Abalị nọ? Gụpụtara. Nkwọ, Eke, Orie, Afọ. Igbo ezigbo onye Igbo ya. Nara m ya. Odogwu gwa anyị afa gị. Collins. Yes. Biko abalị n'one ka ndị Igbo nwere n'izu? Abụghị m onye Igbo. Ị bụrụ onye Igbo mana ị na-asụ Igbo. Naanị Igbo na abụghị m onye Igbo gaa. Mana ndị oyibo nwere abalị 7 n'izu. So abalị n'one ka ndị Igbo nwere n'izu? Abalị 4. Abalị 4. The shop. Yes. Bagopti. Nkwọ, Eke, Orie na Afọ na. Aga daalụ nwaanyị ọma, biko gwa anyị afa gị. Afa m bụ Judith. Judith. Biko abalị n'one ka ndị Igbo nwere na izu? Abalị one. Abalị one ka ndị Igbo nwere n'izu? Okay. Ịnọ. Abalị 4. The shop. Tụrụ abalị 7. Ịnọ. Ngwa gụpụtara anyị. Eke, Orie, Afọ, Nkwọ. Igbo ezigbo onye Igbo, madam. Daalụ. Biko kabara ka ị na-esonye anyị na ikoROtv netwọk maka ife gbasara omenala Igbo. ikoROtv netwọk, anyị nọ na Facebook na Instagram. Anyị nwekwara ihe nrite anyị ga-enye gị maka ajụjụ anyị satana. Nwaanyị ọma, biko gwa anyị afa gị. Okay, afa m bụ Nwaada onye ọkaiwu Nkiruka Obiokoye. Abụ m onye Anambra. Okay. Na-akpọ barista Nkiruka Obiokoye, onye Anambra. Okay, barista Nkiruka, anyị na-ekene gị. Anyị nwabụ ndị ikoROtv netwọk si ka anyị jụọ gị ajụjụ n'ụbọchị tata. Abalị n'one ka ndị Igbo nwere n'izu? Abalị 7. Abalị 7. Ya gụpụta onwe. Ha nwere afịa 4. Enwere Eke, Afọ, Nkwọ ya na Oye. Okay. Mana ibu ụzọ si anyị abalị 7.
Okay, abalị abalị ịnọ ka ndị Igbo nwere afọ ịnọ, so I presume na afọ ịnọ a na-egosi abalị ole ndị Igbo nwere. Anyị ekene gị nwanyị ọma, biko gwa anyị afa gị. Afa m bụ Ifeọma. Ise? Ifeọma. Okay, Ifeọma, biko abalị ole ka ndị Igbo nwere n'izu? 7 asaa. Abalị asaa. Ngwa gụpụta ya. Monday. Ịwa bụ ndị ikoROtv netwọk. Anyị bụ ndị na-akwalite omenala Igbo, biko gwa anyị afa gị. Ọ dị mma, omenala Igbo kwesịrị ịkwalite ya akwalite ka ọ ghara ịnwụnụ. Afọ ahụ Mrs. Dorothy Eberechukwu Arazu. Okay, mama biko ị ga-agbanwe anyị abalị ole ndị Igbo nwere n'izu? Ịma na izu ndị Igbo dị iche na nke oyibo. Ndị oyibo nke ha na-abụ abalị asaa, mana nke ndị Igbo bụ abalị ịnọ. Abalị ịnọ? Ị ga-agụpụtawara anyị ya? Aba, Eke, Orie, Afọ, Nkwọ. Daalụ mama, ị bụ ezigbo onye Igbo. Anyị na-ekene gị, anyị nwa bụ ndị ikoROtv netwọk na-ekene gị wee na-asị ka ị na-esonye anyị maka ife gbasara omenala Igbo. Anyị nọ na Facebook nakwa na YouTube na Instagram ka ị na-esonye anyị maka ife gbasara omenala Igbo. Odegwu nwoke biko gwa anyị afa gị. My name is Paul Emeka. Okay, biko abalị ole ka ndị Igbo nwere n'izu? Okay, abalị ịnọ. Abalị ịnọ? Yes. Eke, Orie, Afọ, Nkwọ. Gwa anyị afa gị, madam. Afọ m bụ Ijeọma Happiness. Okay. Madam biko abalị ole ka ndị Igbo nwere n'izu? Ama m ka m aga m skuul mpa m n'oge. Nwanyị ọcha biko gwa anyị afa gị. Aha m Chinonye. Okay, Chinonye. Biko abalị ole ka ndị Igbo nwere n'izu? Abalị asaa. Abalị asaa ka ndị Igbo nwere n'izu? Monday now. Tuesday. Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday. Okay, ọ dị mma. Abalị asaa ka ndị Igbo nwere n'izu? Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwe m unu. Ana m ekene unu na nnọnyere unu nọnyere anyị n'ụbọchị taata na ajụjụ anyị jụrụ taata gbasara abalị ole ndị Igbo nwere n'izu. Unu na-anya na afụ na ndị anyị jụrụ ụfọdụ satara ya, ụfọdụ asataghị ya, mana abalị anọ ka ndị Igbo nwere n'izu: Nkwọ, Eke, Orie, Afọ. Ibe n'ọnụọgụ ndị oyibo ife nwere bụ abalị asaa. Ekenekwe m unu, biko ka unu kabarụ na-esonye anyị na YouTube ma Facebook na Instagram ikoROtv netwọk maka mmụta na nkụzi gbasara omenala Igbo na mmụta ndị ọzọ dịgasị iche iche. Ekenekwe m unu. Aka m nwanne unu nwoke bụ Nnaemeka Ilenu-Nachi, mana o nwere afọ ya bụ itoomuriwe aka akpa m nganga, itoomuriwe aka bụ nga. Ekenekwe m unu.